Onye nwe m buru n'ụzọ mee m mma. O nyere m udo, o nyere m ebe sara mbara. O buru ụzọ mee m mma. O nyere m udo, o nyere m ebe sara mbara. O buru ụzọ mee m mma. Ofu ihe ka m chọrọ ịgwa gị, gị onye na-ege m ntị taa. Mgbe ụfọdụ anyị na-achụrụ na-achụ shadow, na-amarụ na Chineke nwere ihe o nyere anyị. O nwere ihe Chineke nyere anyị nke anyị na-amarụ. Asị m kwuo, m ga-asị gị chụọ udo n'ime obi gị, n'ezinụlọ gị. Chụọ udo n'ebe ọ dị ukwuu. Udo Chineke ga-akwara gị ụzọ na mbọ niile ị na-agba, ife niile ị chọrọ ime na ndụ a. Ọ bụ ha na inwe udo n'ezie, ee, ife aga ma ndị iro gị, gị na ha, ha chọọ ka gị na ha bụ n'udo. Asị m, ma ndị agha na-agba gị mgba, ha ya achọ iru gị. So ihe m na-ayọ gị, gị nwa Chineke, chọọ udo n'ebe ọ dị ukwuu. Ịmakwa na udo a na-ekwu okwu ya nwere price. O nwere price. Ọ bụrụ na ịchọ udo, something ga-apụ gị n'ahụ. Ya mere m ji na-ayọ gị, even ọ bụrụ na ị nwere udo, ọsọ ya bụ na Chineke mere gị, nye gị ego niile dị n'ụwa, forget it. Biko nwanne m, afụgo m ndị nwere ego mana udo adịrọ, fụ ndị enwerocha mana udo dị. Ya Chineke ga-enye gị ego ma nye gị udo n'afa Jizọs. O nyere m udo, o nyere m ebe sara mbara. O buru ụzọ mee m mma. O nyere gị udo n'ebe sara mbara. O buru ụzọ mee gị mma.